Igbo bụ Igbo, anyị alachaa n'ụlọ maka mmemme ekeresimesi lọta. Ekele dịrị Olisa. Mana o nwegasịrị ihe ndị m chọpụtara ka anyị lara ụlọ maka mmemme ekeresimesi. Ọtụtụ ụmụaka ndị nne na nna ha kpọ si ebe dị iche iche lọta, nke meghee ọnụ, oyibo a na-apụ. Amaghị m nke ha na-asụ, ka ọ bụ oyibo ka ọ bụ pidgin. Ya ka m na-ayọ ndị nne na nna, biko ndododonu, na-asụrụnụ ụmụ unu Igbo. Ha na-asụgodu Igbo, mana ha anaghị asụtacha ya. Ọ naghị ajọ njọ ka ebe ha ji nlecha asụ oyibo gwụgbọrọ agwụgbọ. Ha sụọ oyibo n'ezi, ha bata n'ụlọ, ha sụba Igbo. Obere oge, ọnụ akaa ha aka ma n'Igbo ma n'oyibo. Ka ọ hagodu m otu a.